ndị be anyị daalụ m. Ọnọdụ Igbo ga-adị mma, ife ga-adịrị ndị Igbo mma ebe ọbụla ndị Igbo nọ. Sọsọ ọganihu, udo, ọṅụ, ife ya da-ezute ndị Igbo ma emekwa the correct thing. Ọ bụrụ na ikweta na ife a m kwuru, kwuo ịha ma amen. O nwere ife mere ụnyaahụ masị na o mebeghị kemgbe m ji wee bịa Amerịka. Ejena m mee ndị Haiti adres, emeela m ndị African American adres, emekwu m adres ndị Jamaican, nke ndị ji owo kwada. O nwere ndị ji mma agwakwa okwu n'Eprel a. Sọsọ ndị asịbeghị m bịa gwa ha okwu bụ ndị Igbo. Enyi nwoke ọzọ oke nwe udo, ọ gbara mbọ ka m bịagwa ndị Igbo okwu maka o kwenyere na ife m na-ekwu bụ ife ya bara Igbo uru, mana ndị ya na ya nọ oge ọ nọ n'obodo a abụghị ụdị ife m na-ekwu ka ha chọrọ ịnụ. O nwekwara enyi nwoke ọzọ nọ na Chicago gbara mbọ ka m bịa gwa ndị Igbo okwu. Ọwọkọ gịnị mere? Sọsọ ebe m sọksidi gwa ndị Igbo okwu oge m jere Israel. Oke Ikemba Ojukwu, Okeke Uche, Ikenna Nwaọha sị mụ bịa gwa ụmụnne anyị okwu. Ife m na-ekwu na ya bara Igbo uru, so mụ na ha kpaa. Mana Amerịka ọwọkụrụ ndị na-akpọ m bịanụ bụ ndị mba ha. Anyị akpọkwa ya na ụmụnne anyị, mana na nnazi ka mụ na ha wụ ofu, na ọ bụghị nne, na Igbo ka mụ na ha wụ ofu na nne. Aghọtakwa m ife kpatara na ha da-akpọ m o. Ife kpatara na ha da-akpọ m o na ọ bụghọ ife gbasara Igbo na echi Igbo kịta. Ọ bụghị ihe gbasara, ọ bụghị ihe bụ mkpa ndị Igbo wụ priority ndị Igbo. So onye kpatara na ha ada-akpọ m bịa, maka onye ọbụla mana o nwere ihe ọzọ m na-ekwu karịa ihe gbasara Igbo. And since ọ bụghị onye ahụ priority ndị Igbo, ka ihe ha eji kpọ m. So adụkwa m surprised oge nwanne anyị nwoke asị na o nwere obi ha na-eme nyọkọnyọ na California ebe anyị nọ, na mma abịa gwa ha okwu. Chineke nye aka ọ danye before Sabat, maka edecide go m na mma ebidokwa na-edebe Sabat etu m si edebe oge m nọ Naịjirịa. Ọ naghị na-eweta aka 5 to 6 Friday evening apụọ m n'ebe a na-akpọ Facebook. Ndị Igbo ọrụ bedu na ikweta ha na Sabat maka na isorogo na ndị na-ewu ya nọ ndị Jew. Ọpọ nọ ebe mention na Bible, ebe mention Sabat na Bible nọ Igbo nya Hebrew ka e kwuru ebe ahụ, ma Israelite. Mana due to the education anyị nwere now, ekwu anything gbasara Bible, ibu uche anyị na-agbata Jew. Mana ebe ekwu maka Jew na the book of Esther, nọ Igbo ka ekwu maka ya na Genesis to Deuteronomy. Ka ewezie n'iso na ndị na-ewu na commandment niile Chukwu nyere nna nna anyị ha nọ ndị Jew ka o nyere ya. Meanwhile ndị Jew ụmụnne anyị ndị mechaziri zaba Jew in the future in the Bible, na ihe nwere oge ekwuru Sabat Igbo nya Hebrew. So ka ewezie n'idaba na ndị ahụ, ọ na-etọ ntị na ana jụọ ndị okenye ahụ ajụ. O nwere ụbọchị ndị Igbo na-akpọ eke ukwu. Ịbịa n'obodo nke amụrụ m, orie nke eke nke abụọ n'ọnwa ọbụla, ife a na-akpọ ebe eke ukwu, ada arụ, ada anụ nwaanyị, ada akwa ozu na eke a. Ọkwa etu a ka ọ dị ma ruo ma echi o. Ị bịa n'ogbe nke mụnwa, nke oru ka anyị na-akpọ nke anyị,
nkwọ nke ịbụọ n'ọnwa onweghị ihe a na-arụ, adaghị anụ nwaanyị, adaghị akwa ozu Igbo ọnya sabat. So ebe ọ wụrụ na Chukwu nyere dị ọda na baịbụl maka ka e wezie na ikwenye ha na omenala etu mụnwa kwere na ikwekwuho na Judaism, mana iwuru onye Igbo wuru Kristian ikwe nọ na baịbụl and baịbụl sisi zuo ike ụbọchị sabat. So mụnwa si nara etu a ka m na-esizi eme, mana nwanne anyị nwoke abịa sị m na Igbo chọkwa na ịnụ olu m nchekie taịm ọwụ na bifo sabat tụnye ya ike nga m enu ruo sọsọ ndị Igbo lawyers kafabo. nke n'isi aha wee sị ha na ha emekie na my day, na ihe ha ji mekie my day wụ na nke awụ ahụ ịsa anyị bi Amerịka na ma afụbeghị ebe ndị Igbo gbakọrọ na ife nwere isi ihe gbasara Igbo, na ma afụbeghị ebe ndị Igbo pụtara na-ajụ kedu ife kpatara na ụmụ nwaanyị anyị ndị a na-apụta na newspaper na ha dị too much nọ ndị mba na-anụ ha. na ma afụbeghị ife kpatara na ma afụbeghị ebe ndị Igbo kpọrọ oku na-ajụ ife eji kwute rotational presidency a enyecha ndị niile ruo na nke ndị Igbo daa mmiri. na ma afụbeghị ebe ndị Igbo na-akpọ ụdị oku a, na ife na-afụ ụwụ ifo enyi nwoke anaghị ahapụ obodo a ọsị m bịa na o nwere ihe ndị Igbo na-eme, ife na-afụ wee ruo ata anụ ọkụkọ rijuo afọ gbaa egwu, onye bụ ihe m na-afụ. mana ebe unu kpọrọ m sị m bịa tụnye ọnụ ma makpọrọ afa ndị kpọrọ m oku a, nwanne anyị nwoke bụ onye gwara ha maka m, ọ ya wọch vidiyo ya, ọ bụrụ na ọ chọzie nye rịpọtụ nke ya ebe ọ gwara ụnụ maka m, si ụnụ na ihe m na-arụ etu esi dịrị Igbo mma, ụnụ wee sịkwa m bịa ana ife ụnụ chọrọ ka m kwuo okwu ewu etu ụnụ si gbakọ, wee kọwazie ha uru ọ bara na anyị gbakọ na etu a ụmụ anyị na-etonite, ha na-eṅomi anyị, bidokwa na mgbakọ. wee sị na adaeze nke a nọọ nuclear physicist ka ọ bụ, nọọ medical doctor ka ọ bụ, onye Igbo anụọ ya because na anyị na-agbakọ ha na-agbakọ na-agbarịsị onwe ha. ife akpara hiri nne maka gịnị na-agbakọtara ọnụ asobi Igbo. ajụ karịkwuru ha wee na-ajụ m kedu ife kpatara na ndị Igbo nwere ife a na-akpọ ada eji aga mba, mana ọ na-awụ ndị be anyị n'ọdị ya na mba na onwere uru ha na-abara anyị. nsị na onye mgbe gwa ha na ndị na-anụ ha kpọrọ ndị Igbo asị na ihe ha ji anụ ha awụ iwuru nnu na-ete n'ọnya ndị Igbo na ya emerie n'ụlọ, so ka anyị kpọrọzie ụmụ nwaanyị ụnụ na-edine ka ha na-amụrụ anyị nwa, na ụmụ nwaanyị a ekesịrị na mba nọọ ifere adị ekwe ha akọ ife ha na-afụ ebe a ha jere, because na ha jere dị ebe a kpọrọ ha asị. ihe ya ada arụ 24 hours wụ ka a sị na ha dị good, and ịchọ ka ịdị good ịma like n'ebe isi na adụ ha ka ha kwụrụ ọtọ na akụrụ maka emechazie. o nwere ofu nwanne anyị nwoke ya ọmụsị m vidiyo a na-ete aka hinne na ndị nọ Naịjirịa na-enwe problem with data. ofu onye n'ime ha wee sị na ife niile a nkwukwa na ife ha na-afụ nọ na ha na-aghọta ya, na ha na-afụ nọ ndị ada anyị nke a ọ dọkịta nke ọ lọya nke a nọ ndị mba na-anọ ha, mana ha wuodie na o nwere ife ọnwụ ntị na onwe onye dị ka m bịa na-ekwu ya. nsị ya bikos na mụ bịara nọrọ outside na-enebe anya wee na-afụ ife ụlọ anya ha afụ. ha wee sị mba na ya akpọkwa na mma abịakwa ọzọ na ụdị nnọkọta Igbo a kwesịrị ịkwado. wee sị ha na ọ bụrụ na mmiri abaghị n'opi ụgbọgụrụ na ebe ọbụla ndị Igbo nọ na ha kwesịrị na-agbakọ asobi n'ọka mba ya adụghọ si agbakọ. wee gwa ha maka ife na-eme na Ukraine taa. ndị Juu nwere up to 30 organizations na-ekwu maka ndị be ha nọ na Ukraine
gọọmenti obodo ha nọ nọkwa na-ekwu nke ya. Ndị Jew as organization na-ekwu. Ndị Igbo jụọ na asị ndị Igbo kee maka ndị Igbo nọ na Ukraine. Ndị Igbo na-ajụda ese kee maka ndị Igbo nọ na Anambra na Imo na Abia na Ebonyi na Delta, masị ekwuzi na-eju maka ndị nọ na Ukraine. Because ada agbakọta ọnụ ewekwu ọnụ maka ife gbasara Igbo. Ọwụ dat na m bịara ebe ahụ na-ene ndị abụghọ ndị Igbo mgbe ekwu maka Igbo, ọ na-ewetazi aka oge m na-azacha ajụ Sabat achọghị ibido na mụ na ha kene, wee sịkwa na ha ya akpọkwa m n'oge ete ha aka, anyị kpee ekpere kene Chukwu, gbakee ozi nsị ka m nwetara ụnụ. Daalụ m.